Hey! Achukwu ụjọ ka m ji nọ n'akụkụ igene. Akpata oyi awụkwe m. Akpata oyi awụkwe m. Ọkwa ụjọ ka m ji nọ n'akụkụ igene. Omee. Akpata oyi awụkwe m. Hey! Okay, ini usah. Apa dah yo? Apa itu apa? Aku kurang. Oh, jangan tu menji nona aku kuigan. Hey, ya Korea.